Tita chuwa nuna nuwa mane nwere onye mgbachido onye bụ n'ụkwụkwụ nara n'efu. Onye zere ibu mbụ n'obi Akụchukwu kwuru ozi ekene ka njiri dọ amalụsi ebi ngo amarụ na ọ dị ụzọ Akụchukwu n'ọkwanụ nkwụdoro ụkọ ọkwanụ mmadụ ka eji aka Akụchukwu bless onye ọma na-eji ire ọgụ n'ọgbọ onye ọganiru mmadụ na-asụ ụzọ akara ọnụ egwu n'ubi ọdụla ese bịapụ nnụnụ si mụ na ọkwụsịrị nke ego ya eme ọ sị na nsogbu mụ na ka ọrụ ụzọ o ruro ife efi na-ata ọ dị m ka ọ na nlọ ịma na aka makụ na aka o dekatara iru je basuo ọ bịara pụrụ m na ụzọ ọ zara okwu mkpọrọ n'ụzọ Akụchukwu risara gbatị aka ọ na-achọrọ uru n'isi ego ọ chọrọ mgbada amụ ibi ọ bịakwụlọ si were bini n'ahịa aka ọ sị na ihe du mmadụ godubefa siri ya mee na mpịọmpịọ Akụchukwu otu isiri so m ije sobu ndokwa na ọ wụjukwara m obi o nwere onye asị eze Akụchukwu na place na mụ na gị kpọrọ asị m rerikwu ifi egwu gwana gị onye chọrọ ka oge eme gị na nwụkwada ji onye ji gị amụ ọ ya dalili ngwọrọ ọgọtigboro gị ana wereru gị ndị iro Akụchukwu osisi bụrụ gị ajụ mgbe ufere ma dịrị ya onu onye jụrụ ife iji wee dị ọrịda n'elu ido eriba nke alụrụ elu echi eyi a na-agha ya aja ịga n'igbo gị bụ aka gị ihe ọgbara udo niile ịma na iro na-asị na-egwu ana ọfọ na ogbe nwere mgbochi onye ma na odogwu ga-abụ ịma na ibe na-esi n'afa wee nene kezi maka ezi papa gị odogwu Kristian Ebuka ọgwụ n'ọba nwa mụrụ na n'Imo oke na Moscow ọcha ka isi eje odogwu Ebuka ọgwụ n'ọba na mụ na gị gbara iru ndụ asị m meri ikwu meri ibe ibiye egwukwala gị ịbịa n'ịgbatịpụ aka gị ihe ọgbara udo dị mana iro na-asị na-egwu ala ọfọ n'oge nwere mgbochi odogwu Ebuka nwa eze ọkwa na n'Igbo Anambra steeti ise ụzọ tara eme nganga ụdị ebe ite 7-2 ka Akụchukwu bless me +1 asị na ebe Akụchukwu anything you dey do for this life nwa mụrụ na mma Akụchukwu mana Moscow Russia ka mụrụ Akụchukwu ezigbo nna ya odogwu Kristian Ebuka Ebuka answer your call eziokwu answer your call answer your call Ebuka okwu n'ọba odogwu Ebuka okwu n'ọba odogwu answer your call ka mfụnanya ihe niile ka ị na-eme odogwu na Moscow Russia attack nwoke na
Christian Ebuka Chukwu Ogunoba. Let's go. Up today, be 27 June. Can we nwoke? Akuchukwu Blaze. Nwa mo na Moskolochia, me +1. We say long life and prosperity. May his days be long. Ah, Ogunoba. Hey, push am can say. That's one can say.